Igbo ndị ọma ndị na-ege m ntị, daalụnụ. Abụ m nwanne unu nwoke Maazị Nnama Isaac Osu na-asị unu daalụ n'ilu Igbo nke taa. M ga-akọwa ilu nke na-asị adịghị azọ eze azọ. Kedu ihe ilu a na-ekwu? Ilu a bụ ilu ndụmọdụ, ma ụfọdụ bụrụkwa ịdọ aka na ntị, bụrụkwa ilu na-akụzi ihe. N'ala Igbo, karịsịa n'oge gara aga, ọ na-enwe mgbe ụfọdụ ihe na-ekodo obodo n'olu, wee chọba ka a ga-esi kopụ ihe ahụ kodoro obodo. Ma ụfọdụ atọsịa agaghị afụ, elee anya onwe n'otu ezinụlọ onye ga-eforo ntutu taa wee sị na kama ji esiri n'ọkụ na-agaghị eghe na ọka maka nkụ gwụ. Nke bụ ilu ọzọkwa. Onye ahụ asị kama ọrụ obodo ga-ekpochapụ ka ya nwa fụ isi ya. Ele anya o nwee ike wee ndụ ya were ndụ ya chụọ àjà n'ihi ọrụ obodo. Ọ dị otu ahụ mgbe ụfọdụ ọrụ obodo na-ejikọ obi ọnụ wee sị onye dị otu a were ndụ ya wee chụọ àjà, kedu ihe a ga-eji wee kwụọ ya ụgwọ ọrụ? Mgbe ụfọdụ enwere ike kpebie sị na eze ga-achị obodo ga-esi n'ezinụlọ ahụ wepụta, kpebie ya, kwekọrịta. Onye ukwu na onye nta ga-ama n'eziokwu na ndị dị otu a, ezinụlọ dị otu a, na ha toruru ka e were ịchị eze wee nye ha ọrụ. Ọ bụ otu a ka eze ụfọdụ si bido n'ala Igbo. Eze nke ahụ chịchịa, nwa ya ọ bụ onye ọzọ si n'ezinụlọ ahụ ọ n'obi ahụ ewerekwa ọnọdụ dịka eze. N'ụdị dị otu a, ọ ga-esi ike ịhụ onye ga-esi n'ebe ọzọ ga-enwe nkwu okwu sị na ọ bụ ya ka eze ruru. Ajụjụ wee bụrụ, ebee ka onye dị otu a nọ mgbe ezinụlọ a were ndụ ha wee chụọ àjà n'ihi ọrụ obodo? Ọbịa na-eme ka onye ukwu na onye nta kwekọrịta wee sị ee, na ezinụlọ dị otu a, ọ bụ onye dị otu a, na o kwesịrị ka eze ru ya. O nweghịzi onye ọzọ na-enwe nkwuwa okwu, ma ọ bụ ihe ndị oyibo na-akpọ moral justification to claim leadership or kingship of that particular environment. Nke bụ eze ruru ha n'ihi na ha mere ihe eze ji wee ruo ha. Ọ dịghị onye na-apụ ha. N'ụzọ nke ọzọ, ọ bụ ihe dị iche na ọchịchị nke ụbọchị taa, nke oge ugbu a na-akpọ ọhakarasị maọbụ demokrasi n'olu oyibo, ebe ọ na-abụ onye zụkarịa n'okwe orikarịa n'okwe, nke bụ the highest bidder n'olu oyibo. Ya onye zụkarịrị n'okwe, onye tikarịrị n'okwe wee na-eri okwu ọchịchị demokrasi.
mana na nke ọdịnala Igbo eze adịghị azọ ya azọ. Nke a bụ ihe ilu ahụ na-akọwa. Ọ na-egosi na ihe chi onye nyere onye adịghị anapụ ya anapụ. Nke a bụ ihe ọ na-akọwakwa. Nke bụ hapụ anya ukwu ma iwe anya ọkụ dịka ụfọdụ si ekwu ya. Rapụrụ onye ube ya ruru ka ọ rachaa, maka na ọ bụ chi ya nyere ya. Otu akụ ga-aha m n'ọnụ n'ilu Igbo nke taa. Ama m na ị ga-enwe ụtọ uche nke gị, tinyekwa ya n'ebe ahụ. Nyere m aka n'ebe a na-egosi ihe omume a masịrị gị. Nyere m aka kesara ya ndị ọzọ. Ọ bụ nwanne gị Nnaọma Isaac Osunasi. Ka ọ dị oge ọzọ.